ana m achọ ịgwa gị etu o si na m awụrụ eze Solomon bụ nna gị dị gwara na m awụrụ eze na echiri m eze na ọnwa mere onwe m eze na ọnwa na-akpagharị asị eze na-eme impersonation na onwere onye chiri m eze gwa na Solomon bụ nna gị na-ise witness nna agba ọfala na Ajawa steeti na-eriju ọ na-abịa ọfala nna agba Igbo na ụmụ na-abịa ndị eze niile nọ Lagos na-abịa ndị mba na-abịa mgbe echiri gị ya bụ eze ihe dị otu a ịma maka ihe dị otu a na enwere iwu na-achịkọba ndị eze ị gara nata ikikere na iwu a na-achịkọba ha tupu echie gị ya bụ echiche bụkwa nke mere na ha ji esi na a ga-atụ gị mkpọrọ afọ ọnwa 12 n'ihi ya bụ na ị hụrụ onwe gị ị na-eme onwe gị dịka onye eze bụkwa nke megidere iwu na-achịkọba ndị eze ndị ọba na steeti Lagos. Well, as far as I am concerned, echiri m eze open na Lagos taa and iwe unu ya amata na ọwụ na nwa impersonation eze na Lagos ndị Ajawa steeti yede petition against me to police ndị Lagos state gọọmenti ndị Lagos yede petition ndị Igbo at large yede petition na ya bụ ozi kwuru sị na ọ bụrụ na ama nchekwa nwaanyị ebe a ka a gaa n'ala Igbo o nwere mgbe iji tinye na ọ bụrụ na ama nchekwa nwaanyị ka ịkpọta ndị IPOB ọbara na ya bụ ozi izigara. Yes, oge m kwuru okwu ahụ ekwuru m na iyi akpọta ndị IPOB ka abịachekwewe na ọ bụ security ka abịachekwewe shop anyị and our properties na iyi akwarụghị anyị uniform na-akwụwa salary mere ka wee nwee ọrụ ka ọ na-echekwa shop ndị Igbo and ilu n'ụlọ mkpọrọ enwetara categories of people and the categories of prisons. There was a lot of personalities in the prison. So if you only taking care of yourself, you feel a form, you feel taking care of yourself. I take care of myself in the prison. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị nwetara site n'ụlọ ozi ndị Voice of the People FM nke dị na Lagos bụ mkparịta ụka nke ụmụnna anyị abụọ na-achịkọba bụ ndị ama dịka onye nke ọzọ bụ Ada Igbo Voice of the People, onye nke ọzọ bụ Tohansom. Mkparịta ụka nke ha na-eme na ya bụ ụlọ ozi ma ihe onyonyo nke a onye ya na ha kparara nkata na ya bụ nwanne anyị nwoke ahụ onye nke ndị gọọmenti steeti Lagos kpụrụkpụ ochie na April afọ abụọ gara aga bụ eze ndị Igbo na Ajawa steeti Igwe Ọnatara Dikemma bụ Igwe Fred Nwajiagụ onye nke kasị na ụlọ mkpọrọ wee pụta n'izuụka gara aga. Unu mana o nwere ihe onyonyo anyị wetara unu. Ihe onyonyo nke mbụ emere ya na be ya mgbe ọ larutere, mana ihe onyonyo nke anyị ji wee bịa ugbu a bụ ebe ya bụ Igwe nọ wee kọọ ọtụtụ ihe mere nke imirikiti ndị Igbo na-amaghị dị na ihe dị otu ahụ mere tupu ha bụ ndị gọọmenti steeti Lagos anwụchie ya. Ya bụ ihe onyonyo tochukwara ogologo mana ọtụtụ ihe nke anyị ga-ahụ na ya bụ ihe nke dị ezigbo mkpa nke bụ na onye ọbụla bụ onye Igbo karịsịa ndị bi na steeti Lagos makwanụ ndị nwere mmadụ na steeti Lagos kwesịrị ịnụ ma marakwanụ ka ya bụ ihe si wee gaa, maka na unu mara na asị na onye na-anọghị ebe eliri ozu asị ya bọwa ya oge bido n'ụkwụ wee bọwa. N'ihe onyonyo a ka ya bụ Igwe nọrọ wee kọwaa ọtụtụ ihe mere nke butedịrị ya bụ nwụchi anwụchiri ya. O wee na-akọwa na ọ bụghị dị naanị maka na ọ sị na ọ ga-akpọta ndị IPOB na steeti Lagos ka ha bịa chekwawe ngwaahịa ha na ụlọ ahịa ha bụ ihe mere ji wee nwụchie ya. O nwetara ọtụtụ ihe ndị ọzọ. O kwukwara nụ maka mmadụ ole ndị Igbo egburula egbu na steeti Lagos, ma ndị akụrụla ihe ma ndị atụrụ nga ndị ọ na-enweghị ihe ha mere, bụ nke ya sokwa wee tie mkpu ya wee ji ije ya. O wee mechakwanụ kwukwa maka ụfọdụ ndị Igbo ndị ọzọ ndị nọkwa na steeti Lagos bụ ndị so wee na-agba ya mgbe okpuru, ndị gbara mbọ ihe niile ha nwere ike ịgba ka ha hụ na atụrụ ya nga mana ya mechara wee pụta. Ogologo kwa dị mmanụ ka mgbede ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ya bụ Ọnatara Dikemma bụ eze ndị Igbo na Ajawa steeti Igwe Fred Nwajiagụ dịka o ji ọnụ ya wee kọọ ihe niile o ji anya ya wee hụ ma n'ụlọ nga ma tupu anwụchie ya. Ya mere a sịla na Solex sị kama lere onyonyo ya, ma tupu anyị nye anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke nwanne m nwaanyị biko etụrụ m obere ndidi
ka m were ohere a chetakwara gị maka akwụkwọ ahụ nke m gosiri gị, nke m dere bụ ọmarịcha akwụkwọ mkpọrọ Uchenna, bụ akwụkwọ m nọrọ ala ma chebe echiche ọfụma depụta ya maka ụmụaka iji wee nye aka kụziere ụmụaka anyị otu esi asụ Igbo. Ya bụ akwụkwọ nke mkpọrọ Uchenna bụ akwụkwọ na-akọ akụkọ maka otu nwata nwa mgbei, onye nke na-enweghị nne ma onweghị nna, onye nke si n'ụkọ bilie baa ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Ya bụ akwụkwọ edekwara m ya n'asụsụ abụọ, bụ na peji ọbụla ịsapetere na ya ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụkwa ebe ndere ya n'asụsụ Bekee, nke ga-abụ na nwa gị gụwa ebe edere ya n'asụsụ Igbo ma ọ ghọtachaghị ya, o lee anya n'ala ya ọ ga-ahụkwa ebe edere ya n'asụsụ Bekee, ọ ma lee ya anya ma ghọta ihe asụsụ Igbo ahụ na-akọwa. Ya mere nwanne m nwoke, nwanne m nwaanyị, olekwana ihe ị na-eche ịzụrụ ụmụ gị ya bụ ọmarịcha akwụkwọ? Gaa na ngalaba okwu ihe onyonyo a ị ga-ahụ ebe m tinyere Amazon link nke ị ga-eji azụ ya bụ akwụkwọ. Ịkụ ha n'aka na ya bụ link Amazon, obube gị na Amazon ebe ị ga-azụrụ ụmụ gị ya bụ akwụkwọ. Ọ dị mma, ka anyị tinye anya n'ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. unu kwu ha na ka atọpụ Maazị Nnamdi Kanu, ihe ọzọ na-eso ya n'azụ bụ ka atọpụ eze ndị Igbo na ajawo n'aka ya dị ọcha. Ihe o kwuru abụghị ihe mmadụ na-ekwubeghị mbụ, ndị ọzọ na-ekwu ya, enweghị ihe a na-eme ya. Kedu ihe mere a ga-eji were nwuchie ya? N'ihi na o kwuru si ọ bụrụ na unu agaghị echekwa anyị na akụnụba anyị na steeti Lagos, ka anyị kpọta IPOB ka ha bịa chekwa anyị. Unu anwụrụ ya nwuchie. Mana ama m na obi dịkwa unu ụtọ, obi dịkwa anyị ụtọ na n'ikpeazụ ya bụ nwa amadi atọhapụla ya ma kwuo na aka ya dị ọcha. Tupu m edubata ya, ọtụtụ ndị na ihe gbasara ya bụ nwa amadi, ka m were otu nkeji maọbụ ịbụọ gbago otu ihe maọbụ ịbụọ ihe mere ejiri kpọga ya ụlọ mkpọrọ nakwa ka o siri nwere onwe ya. Otu ụlọikpe dị elu dị na steeti Lagos, kpọmkwem na Tafawa Balewa Square, Lagos Island, nọ na nso nso atọhapụ eze ndị Igbo na Ajawo Estate, Maazị Frederick Nwajiagụ na-ebubo iyi ndụ mmadụ egwu niile eboro ya. Justice Yetunde Adesina bụkwa onye nọ na-ekpe ya ikpe kwuru na enyochala ya bụ ihe niile, ebubo niile boro ya bụ nwa amadi, were chọpụta na aka ya dị ọcha. Kama ha si na enwere ebe ọ dara iwu, na ya bụ iwu ọ dara bụ ka o siri metụta na ọ na-aza eze ndị Igbo na Lagos, bụkwa nke metụtara ndị iwu nke na-achịkọba ihe gbasara ndị eze na steeti Lagos nke afọ 2015. Mana dịka ihe ndị a niile na-afịọtụ, eze Frederick Nwajiagụ bụ onye gbara afọ 67 ka m nwụchiri n'abalị mbụ nke ọnwa April 2023 dịka enwere ihe onyonyo fegharịrị n'igwe nzirịta ozi ọlọrọ ọhụrụ dị iche iche, bụkwa ebe o kwuru na ọ ga-akpọku ndị IPOB, ndị Indigenous People of Biafra, ka ha bịa chekwa ndị Igbo na akụnụba ha na steeti Lagos. Na ya bụ ihe onyonyo bụkwa nke dị nkeji 49, ya bụ nwa amadi kwuru sio, ndị IPOB anyị ga-akpọku ha, enweghị ọrụ ha nwere, anyị ga-akpọku ha ka ha bịa chekwa ụlọ ahịa anyị na steeti Lagos. Anyị ga-akwụkwa ha ụgwọ, anyị ga-akpọku ha maka nke a. Anyị kwesịrị ichekwa onwe anyị, chekwa ụlọ ahịa anyị maka mwakpo n'ụtụtụ, n'ehihie nakwa na abalị. Kama n'abalị 5 nke ọnwa April ka ejichiri ya, mana n'ikpeazụ a nara ya n'aka ebe n'ihi na o mejupụtabeghị ya bụ ihe ejiri na ya na belụ. Ya bụ nwa amadi gara n'iru nọrọ na ụlọ mkpọrọ, mana na nso nso a ka enyochara ya bụ ikpe were chọpụta na aka ya dị ọcha. Ọ bụ nke mere anyị ji esi na anyị ga-akpọta ya ebe a ka ọ gwa anyị ihe ọ gabigara kamgbe a ejichiri ya na ụlọ mkpọrọ. Eze Frederick Nwajiagụ, eze ndị Igbo na Ajawo, ụtụtụ ọma. Daalụ na ụmụnne m, ụtụtụ ọma. Biko kelee ụmụafọ Igbo ndị na-ege gị ntị, ọ nọ n'ụlọ nọ n'ozi ije. Ekene m ụmụnne m, esipụ m ka jiri ohere a wee kọwaa afa m, wee kenekwe ụmụnne m, ndị Nigeria and ndị Igbo at large. Afa m His Imperial Majesty Igwe Fred N. Nwajiagụ, Igwe Ọnatalụ Dike Mma of Ajawo Estate, Oshodi Solo, eze ndị Igbo Ajawo Estate. Igwe Ibiribe Ọgada of Isiagụ Ọka in Anambra State. Ụmụnne m ekene m, daalụ. Obirikwe m ọcha na mbịa n'ụlọ unu today, ụlọ ebe a na-agbasa ozi, Voice of the People. Asị m ka m gwakwa unu n'obi dị m ọcha taa, na-ekenekwazi unu na enyemaka unu nyere wee na-agbasa ozi, na-eti mkpu, na-ekwu ka arapụ nwanne unu nwoke bụ Igwe Ọnatalụ Dike Mma, eze Igbo of Ajawo Estate, Oshodi Som.
and ọ bụrụ sọsọ mụnwa bụ eze Igbo na Lagos steeti akwụkwọ ikike eji ahụ eze. So oge m mkwuchelu okwu ndị Igbo Market Leaders Association, ndị ọja alaba, ndị trade fair, ndị ladikpọ, different marketers came to my palace, rabia na my palace na obi m wesị ka gwa m n'ọsọ mụnwa bụ eze warọtal na Lagos adị eme politics and adị a na-aka azụ na ejelu ndị Igbo oziri nne batụrụ ọsọ na walakiri iwe na-eme. So mgbe bụsị a na-eme election, presidential election, na emelu m call ka a na-agbagbu ndị be anyị na trade fair, agbagburu ndị be anyị mmadụ na-atọwa nwụọ flat, gbasịa ndị mmadụ egbe, ndị busi injury. Eze ndị Igbo na-amụ Ọdọfe, eze Ojikwu kpọọ m Simon natalụ dike mma n'ọkịta ka m eme iwe ahụ m ji azọ natalụ dike mma na ndị mmadụ na-anwụchasị na trade fair. Mgbe o tutụrụ ekwentị m wee kpọọ one army general si na iwe na-emen na ndị Igbo adọrọ save and anyị ara azọ election na Lagos na ọrụsọ ndị Igbo nọ hia na iwe na-eme na na-egbusi ndị Igbo na trade fair na-agba shop ọkụ. The general promised them to stop it and eventually under few minutes ọkpọchighị ma sị na ndị amị abịago na-ebutu amol tanka wee bịa wee kwụsị iwe na-eme. Then oge ndị be anyị bịara complain che wee kpọọ ndị obodo mụ na ọba ọfisọlọ nwee meeting. Mgbe ọba ọfisọlọ si biko ka e nwee udo na ndị Igbo aracha nsogbu na Igbo na-edozi obodo edozi na ụnụ nwa bụ ndị obodo bụ ndị Yoruba na mbelivu na ụnụ nwa bụ number one citizen na Yoruba land na ndị Igbo first class second class citizen na Yoruba land na anyị na unu ara azụ na unu na onye Igbo nwụọ na ọya na be nna ya na anyị nọ here for idozi obodo, ịchụta akụ na ụba wee dozie Naijiria. Ọba ọfisọlọ late kwe m n'aka kpọọ m si m eze ndị Igbo na m kwuru ọfụma. Mkpọ ha si anya biko ka onye ndị bebe ndụmọdụ nyewe advice gawa ka ọ ghara ị na-embaras ndị Igbo na-eti ndị Igbo na-emerụ ndị Igbo arụ. Mgbe nke a na-aga n'iru etikwela ofu onye eze iwe tiche enyi owulu mmagbuwe enyi isi na saịdị ịkọtụ ọgbaba n'ụlọ be onye ọba disem ọba kpọrịa polisi ndị panti kpụrụ ya kpọchie na panti. Ọ nọ na panti for 3 weeks. Eso m wee je meeting ndị eze wee gụọ ndị ji ebe elu ya na panti and ọ dị m obi njọ asị onye Igbo asị a leader na mma anọ a na-emekpe ndị Igbo arụ na-egbusi ndị Igbo na-edestroy shop ndị Igbo. Mgbe kpọọ gọọmenti etiti Lagos na ọ bụrụ na unu enwere ikpe ichekwebe ndị be anyị ma amị ma polisi na unu enwere ike ichekwebe ndị be anyị na anyị akpọkwa ndị ụmụnne anyị na East ka a bịa chekwe akụ na ụba anyị, chekwe prọpati anyị, chekwe ndụ anyị. O nwere mgbe m ji kwukwu na mma akpọ ndị ndịda anyị ka anyị bịa nụọ ọgụ ma ka anyị bịa destroy iwe ma ka anyị bịa face ebe. Agwara m ụmụnne m siba na ọgụ a wụrụ ọgụ ọkpụ aka na ọgụ uche, ọgụ agha uche ka anyị anụ na anyị anọrọ onwe anyị and na anyị emechi afịa ka anyị mechielu ndị obodo a afịa for 2 weeks, izuụka na-abụ izuụka 3. Ọ bụ na anyị mechie afịa na ndị obodo ya ajụ kedu iwe ndị Igbo ji mechie afịa na all market will shut down ka a bịa jụọ anyị ka anyị naba negotiate ka anyị gwawa iwe bụ iwu anyị. So oge m kwuchere iwe a amara m na iwe m kwuru nwere iwe nweta do with ndị gọọmenti obodo ịbịa kpụrụ m because na amaara m na nwanne anyị nwoke bụ onye Naijiria because na Yoruba na Igbo nwanne anyị na-anụkarịta onwe anyị na-anụ nwaanyị na-anụgharị nwaanyị na-eme ọgọ. Nwanne anyị nwoke bụ MC Oluomo kwuru nke ya, o kwuru nke tichekwuo ndị Igbo iwe merụsie ndị Igbo arụ kwuo jiri ọnya kwuo na onye Igbo ọbụla ghara atụnyelu APC onye ahụ apụtakwa na tụ vootu. Mgbe ọ na-ajụ ndụ Naijiria o nwere ibe ndị Igbo mewe jiri ya atụ vootu. Echetara m nwa Igwe Fred Nwajiagụ chetara m n'oge nke Ambode ọba of Lagos steeti Oloweko o kwuru
na ọ bụ na onye Igbo ọbụla na-atụ vootu atụnyere APC na afecha ndị Igbo niile na Lagoon. Now all Igbo will die in Lagoon. I was there in his president when he said so. Anọ m na his palace na Lagos Island. Mmadụ agwara m. And anọkwa m that day challenge ya n'okwu ahụ. Say I withdraw that statement. Ndị eze ndị ọzọ nọ. Mana ndị eze ndị ọzọ anyị na-eme politics. And many of them nọcha na iwe a na-akpọ APC. And the mụnwa na onwe mma na mwe traditional ruler. Na onye eze ara eme politics. Ndị eze anyị die against me. Ndị eze ndị Igbo na Lagos State die against me. Die after me. Ọ dị mma eze Fred ige na-egburu anya na nke maka na oge anyị ọtụtụ ihe ka anyị nwere ịjụ gị ọtụtụ ihe ka ị nwekwa na ị ga-akọwara ọha na eze na-ege gị ntị ka ha nwee ike ịghọta ya n'ihi na ịma na ihe eme ha n'otu a ụfọdụ ndị eburu na-aga akụkụ nke ọzọ ụfọdụ ndị na-eburu na-aga akụkụ nke ọzọ anyị mana na dịka ị batara na ịkwesị inwe ezumike nke gị mana ihe a ji wee sị ka ị bịa kọwaa bụ na ka ozi si efegharị anyị amaghị gị ncha bụ ụmụ ka m budogono n'ihe i kwuru na mbụ n'ihi na ị kwesịrị ịkọwarụ ya na ọ bụ ihe abụghonu ihe izizi na ebubo na-efegharịrịnụ na atụmatụ okwu gị kịta na nkọwa ị nyere esi na enweghị mgbe ikwu achọkwa m ịjụ gị ka ajụjụ ka njụzie gị ya na ya bụ ozi i kwuru sị na ọ bụrụ na ama nchekwa nwaanyị ebe a ka a gaa n'ala Igbo o nwere mgbe iji tinye na ọ bụrụ na ama nchekwa nwaanyị ka ị kpọta ndị IPOB ọbara na ya bụ ozi izigara? Yes, oge m kwuru okwu ahụ ekwuru m na iyi akpọta ndị IPOB ka abịachekwewe na ọ bụ security ka abịachekwewe shop anyị and our properties na iyi akwarụghị anyị uniform na-akwụwa salary mere ka ha nwee ọrụ ka ọ na-echekwa shop ndị Igbo na-echekwa properties ndị Igbo ọwụ na ndị tout not all Yorubas ọwụ na those tout Yorubas bacheta na anyị nwere security they will not come to attack us. Ekwumla yode etu a. Biko obi dị m ụtọ na-egbu ya na nkem ka anyị nwee ike nwetacha ihe ndị anyị na-ajụ gị n'ụtụtụ a. Kedu mgbe echiri gị eze maọbụ igwe? Na Lagos a. I can't remember the division, the particular year, but anọgo m na throne eze na Ajawo for almost 10 years. 10 years. Now, yes. Mgbe echiri gị ya n'ihi na ha si n'aka gị dị ọcha n'ebubo iyi ndụ mmadụ egwu terrorism niile boro gị mana ha chọpụtara na enwere iwu ịdara na ị na-akpọ onwe gị igwe maọbụ eze bụkwa nke metụtara iwu na-achịkọba ndị eze na steeti Lagos nke afọ 2015 mgbe echiri gị ya bụ eze ihe dị otu a ịma maka ihe dị otu a na enwere iwu na-achịkọba ndị eze ị gara nata ikikere na iwu a na-achịkọba ha tupu echie gị ya bụ echiche bụkwa nke mere na ha jiri sị na a ga-atụ gị mkpọrọ afọ ọnwa 12 n'ihi ya bụ na ị hụrụ onwe gị ị na-eme onwe gị dịka onye eze bụkwa nke megidere iwu na-achịkọba ndị eze ndị ọba na steeti Lagos. Well, as far as I'm concerned, echiri m eze open na Lagos taa and iwe unu ya amata na ọwụ na nwa an impersonation eze na Lagos ndị Ajawo steeti yede petition against me to police ndị Lagos state government ndị Lagos yede petition ndị Igbo at large yede petition echiri m certificate echiri m eze enye m certificate President Igbo speaking Lagos State Mr. Ebere Ubani nke bụzi eze ndị Igbo na ana Igbo eze na ana Igbo today o nyere m certificate na ndị chiri m eze ndị Igbo speaking and all were authorized ichi mmadụ eze na Lagos and since mbịa Lagos till nchikwa eze accommitibeghị m any crime enwere m record I jebere m police case za one question or the other. So na ndị na-ekwu na m enwere na impersonation were ndị chọrọ ka ndị mkpọrọ without enweghị any reason. The first person na-ekwuri enu former president Ọhaneze Lagos State Solomon Ogbonnagwene nyanwa deli petition against me kwuo na m meje mkpọrọ. Solomon Ogbonnagwene bịara Ikoyi prison bịafụ m iwe njuri ahụ ọ bịara ka ọma ma nwụgo ka ọ bịara ka ọma ma ndị Solomon Ogbonnagwene bịara ọ bịara court 2 times na-achọ ka ọ dịkwasị na atụrụ m nga ọ gwara m n'iru m na m meje nga because na agwara m ya na ọ na-eme alụ na o tibulu Ọhaneze Lagos State into 2. Agwara m Solomon Ogbonnagwene na mnwa igwe na dịka mmadụ eri bribe
adị m eme iwe aka azụ. I am a king and I was born as a king in my village. Mgbe okwe Solomon Ogbonna Aguene wepụta mma na akịdị na-ejire mma eri akịdị, ị na-akpọ ndị eze aba APC were na-ana ego. Solomon Ogbonna Aguene si nọ mụ na ya na-abụ mgbe okwe ya not wrong. Solomon Ogbonna Aguene is a president Ọhaneze Lagos State, but ten ya gwụrụ okwere apụ eme election Sunday Osai onye Enugu State win ya, and because na ama m iwe a na-eme na Lagos elu m n'isi n'iwe na-eme na Lagos ọkpọkwa m gwa m nsị a na Osai ya win gogo rituo ka nwanne gị banye n'ọchịchị. Solomon Ogbonna Aguene si mba ọkpọọ m ka ọ bribe m ka m bata na kampia. Inside is not possible. I cannot do that na aramaji iwe na-ese okwu. Solomon Ogbonna Aguene na-afụta m as a terrorist, as a terror to him. Solomon Ogbonna Aguene ndị eze nwere iwu, anyị nwere constitution na Lagos State. Ndị eze na-eji aka mee election chairman council of ndị eze. Anyị mee election onye win ya ọchịwa ojebela anyị ozi. Solomon Ogbonna Aguene ji aka ya impose ola anyị somebody as chairman ndị eze. Kwuo na ọ larụchara ụlọ tete na na nwunye larụchara ụlọ tete lụọ nlọ kwuo na onye anyị achị anyị. Mgbe okwe Solomon Ogbonna Aguene that is n'iwu Ọhaneze, iwu ọha iwuru eze, anyị nwere constitution. Mkpọ ya sị na onye ahụrụ chairman ndị eze anyị gbasịa nkịtị. Nsị a will not attend to the meeting na onye ahụrụ chairman ndị eze. You should allow us. So na nwere case Solomon ndị eze, Solomon Ogbonna Aguene kpọrọ eze ọfịa, eze Charles ọfịa, ọnya ka o melu chairman ndị eze n'Igbojuleki. Ọ kpọrọ Nwachukwu, ọ kpọrọ some of them ndị eze emebe press conference against me. Daa akwụkwọ wojelu gọvanọ gwa na m echiri eze n'obodo a. Ana m achị gwa gị etu osi na m ahụrụ eze. Solomon Ogbonna Aguene dị gwawa na m ahụrụ eze na echiri m eze na ọmụma mere onwe m eze na ọmụma na-akpagharị asị eze na-eme impersonation na onwere onye chiri m eze. Gwa na Solomon Ogbonna Aguene ise witness nna agba ọfala na Ajawa State na-eriju ọ na-abịa ọfala nna agba Igbo na ụmụ na-abịa, ndị eze niile na Lagos na-abịa, ndị mba na-abịa. Ọ na-abụ mgba ọfala na Ajawa State ezinụzọ na-echi. So ọ Solomon Ogbonna Aguene na sọbụ ndị eze na-agba m mgba. Solomon Ogbonna Aguene bụ onye gwara gọọmenti na m ahụrụ eze because na m gwara ya wepụta mma na akịdị na onye winlu president Ọhaneze bụ onye Igbo, gụnwa bụ onye Igbo, ịgba akwụkwọ kebie ndị Igbo ntotu, kebie Ọhaneze ntotu, na-ekele m na Ana Samolu na-eri nri. Ịkpa Solomon aka ọ sị na ọ na-eje ije maka igwe Fred Nwajiagụ. You only working seriously to make sure that I will be jailed. Ya bụ na ihe na-ekwu na nchịkọta bụ na aka Solomon Aguene nọ na ya bụ ebubo eboro gị bụkwa nke amara gị ikpe ịnọ n'ụlọ mkpọrọ ọnwa 12 na ibuga eze na aka Solomon Aguene nọ na ya. Aka Solomon Aguene bụ number 1 person. ịma na ihe eji ajụ gị ihe bụ na mgbe Solomon bịara ebe a anyị kpọtara Solomon mgbe ya bụ esemokwu dịka i kwuru na Ọhaneze ndị Igbo mgbe ọ na-apụ ọkụ n'ọnụ Sunday Osai na Solomon mgbe ihe a na-apụ ọkụ anyị kpọtara Solomon, anyị kpọtara Sunday Osai. Aga m echetakwa na nwere ajụrụ m ajụjụ gbasatara eze ndị Igbo na Ajawa bụkwa nke o kwuru si na a na-aga ije ya. Ọ sị na a na-aga ije ha ị na-akpọ na Sanwo-Olu kpọọ ndị ọdị na-agba mbọ o kwudere na ya agaghị ofu gị ngị na-akpa na atụmatụ ndị ọzọ bụzi ka ị ga-esi wee pụta. Ihe Solomon Ogbonna na-agba mbọ ya eme ihe niile ọ na-eme ka m tụọ mkpọrọ. Anọ m n'ụlọ mkpọrọ na Ikoyi prison kpọọ stakeholders meeting Lagos State. Mwa igwe Fred Nwajiagụ nata dike mma enwere m wait and nkwu okwu ndị mmadụ na-anụ ya. Anọ m n'Ikoyi prison kpọọ stakeholders meeting. Akpọrọ m Solomon ọ bịalụ, akpọrọ m Sunday Osai ọ bịalụ, akpọrọ some prominent ndị eze ọ bịalụ n'Ikoyi prison. They stormed there. Ikoyi prison was filled up with inside the office the in charge is a living witness. Do you understand me? Yeah. Oge ọ bịalụ put in order ekwu okwu there. Ogueri, Mr. Ogueri wu in charge onye bụ Ikoyi prison. Ọ nọ n'ife niile m kwuru. Mgbacha Solomon okwu sị ka udo dị ka ndị Igbo nwee peace na anyị nchawa ofu. Solomon Ogbonna nọ n'iru ncharge na ndị eze ndị ọzọ nye m promise kwete m nkwa na ọ ya drop the seat ka Osai welu seat ya. Anyị kwuchere iwe ha na abụ embrace onwe n'ọfịs n'Ikoyi bie onwe fọma kwuo onwe n'aka nsị na m nọ ebe a na ọrụ ewute m because na m nọ ebe a n'afọ ndị Igbo and na nke lasting ya na mma anọ a na-etikpo ahịa ndị Igbo na-agba ndị Igbo ọkụ na-egbu ndị Igbo and onwere iwe anyị melụ.
so ibe na-achọ ịgwalụ ọha na eze ndị na-ege m ntị taa ma ndị Igbo ma ndị nọ n'ụzọ ma ọnụ ụzọ nọ Solomon Ogbonna Aguene so wee mee na nọ n'Ikoyi prison is number one aspect of that. O dekwula akwụkwọ dey against me, there's so many things. They say they're now criminal, but I know that since I was born to death, I've never committed any crime, both here and the Anambra State where I was born. Ihe ndị a niile na-afịatụ n'ebe ọ bụla ịkpọrọ aha n'ihe gbasara ọha na eze ndị Igbo a na-akpọ Solomon aha a na-akpọkwana ya bụghị aha ọma n'oge anyị nwekwara maazị Osai ebe a n'oge a na-enwe esemokwu onye bụ onye isi ọha na eze ndị Igbo na steeti Lagos Chief Emmanuel Iwuanyanwụ lara mmụọ anyị kpọrọ ya o kwuru okwu na VOP ọ nọ Owerri anyị akpọtụrụ ya n'ekwentị live ya gwa anyị na onye bụ ọha na eze ndị Igbo na onye bụ onye isi ọha na eze ndị Igbo na steeti Lagos bụ Osai na ọ bụghị Ogbonna Solomon Aguene. Amaghị m ihe mere na ya na-ekwu okwu ndị Igbo na steeti Lagos a na-ekwute ọgba aghara a na-akpọ Solomon. Iwuanyanwụ came to see me in the prison and I discussed with Iwuanyanwụ kwe m nkwa na ya na mma apụta na onwere iwe mmelụ and egwe mwa antarike m gwara Iwuanyanwụ na Solomon Ogbonna Aguene na Tony emego expire. Solomon Ogbonna Aguene kwuo na Tony aka emere expire. So Iwuanyanwụ na onwe supported Sunday side to go and take his position. Solomon Ogbonna Aguene na-use ndị mmadụ na-use ndị ọ na-use wele emebi right ndị Igbo na Lagos steeti. O nwere ihe chọrọ ịjụ gị Igwe natara dị ike mma ọ bụrụ na ị na-anya tupu anyị banye godi na akwakwa kwụsị metụta gị n'ihi na tupu ị banye nga ikpukwasị na eze gị na-ada ụda ị na-ekwusi ike n'ihi na echiwara echiwa ihe agba n'aka ejighị igogbe ekiri ya mana ihe ndị a niile na-eme na ọhaneze achọrọ m igote otu ihe ọhaneze anụnwa bụ nke Solomon nọ sai n'azọ eze nke ụnụnwa bụ ụso n'ime ya ọ bụ na Solomon bụrụ ọhaneze ndị Igbo general ụna nọ n'okpuru ya ndị eze nọ n'okpuru Solomon Ogbonna mana ụnụ enwere ikikere isi Solomon ụnụ emekarịala gaa n'akụkụ yes ezigbo ajụ ka ị jụrụ nwanne m nwoke ndị eze nwere ikike igwe Solomon na nak mana ndị eze anyị ọ na-eyuzu ndị ọkwanye tinyesie na APC failibigo ọnụ rie ibe a na-akpọ bribe rie ngarị so many of them banyechaziri na APC kwuchi mụ na nwana abụ na-ese okwu na ndị eze ara eme politics na eze na-eme politics inside his heart n'obi ya so all this ndị eze so many of them na-ese Solomon Ogbonna Aguene and Solomon Ogbonna Aguene na-etiri nwanne anyị nwoke mkpu Chidi anya egbu Chisco na-eyuzie so ọba Chisco ime deceiving Chisco na-agwa Chisco na ọ na-eme nke a na ọ na-eme nke a and ndị eze anyị ndị alaikiri eziokwu ndị achọrọ iwe ọma na-eso Solomon Ogbonna Aguene na-eyuzu ha so o mere eziokwu adọrọ n'etiti anyị na ndị eze ka okwu oyibo so ọ ya kpatara na ndị eze nwere ozi ọnụ okwu igwe Solomon come down because na ọ na-eri ngarị ọ na-eri aka azụ ọ na-enyetụ ha nwara atụratụ amara m onwe iwe ọ na-enyekwa sef ndị eze na-eje politiks ana m agwa unu eziokwu ọ na-eje mitin politiks nụọ ọgụ ebe a na-azụ ego ana m akpọ ndị eze na-agwa na onye eze na-anọ n'obi ya onye eze ara eje gọvanọ afụ minista ihe anọ n'obi ga-abịa fụ mana ndị eze ndị Igbo na Lagos so many of them na-eje mitin na mana canopy mana restaurant a na-akpọba mitin several everywhere and one na-eje aza mụ na-ada against it na-agwakwuwe na I am not part of this. Solomon Ogbonna Aguene wepụta mma na akịdị na-ejiro mma eri akịdị and eji m ohere na-agwa ụmụ Igbo na Solomon Ogbonna Aguene bụ onye tinyere m na nga anọ eme ka nta for 2 years anọ m na prison my 2 daughters no lasu since mbata they are missing. I've not seen my 2 daughters. Yes, Princess Odibeze and the Princess Adeze. 2 of them are missing. They are no more in the school for a long time. And upon them in the prison, they say, up till since in Batala, I've not found my 2 daughters. So the Solomon Ogbonna Aguene when Nagasa Lagos State, Najide even Lagos State Nagasa, ne use Alpha Sanwo-Olu, ne use Alpha Governor. When they destroy Lagos. Akabunoge ndị Igbo na Voice of the People 90.3 FM ka ihe mụma si abịara gị ọ bụ anyị na eze Frederick Nwaji Agụ bụkwa onye atụrụ mkpọrọ ihe ruru afọ 2 na-ebubo na ọ na-eyi ndụ mmadụ egwu bụkwa nke atụhapụrụ ya na nso a ọ bụrụ na ile anya tụ ha nsọ ugbu a ka anyị matadịrị ya bụ ebe nsogbu nọ na ọhaneze ndị Igbo steeti Lagos si n'ihi na ndị kwesịrị pụta kwuo okwu
si na ihe ị na-eme adịghị mma bụzi ndị bụ enyetụ ha obere ihe ehere na ịma na nke bụ eziokwu bụ na mgbe Solomon bịara ebe a ọsa ya bịa nke bụ eziokwu ife onye na-ekwu eziokwu ị ga-ama maka na mgbe ọsa anyị bịara ebe a anyị kpochigakwara ya ọzọ bịa anyị kpọkwa ya ọzọ bịa mana ka Solomon agụ ya na-ebiachara anyị kpọọ ya ọzọ o ruzie mgbe iwu anyanwụ bịachazi kwuo ihe o kwuru anyị kpozie Solomon agụ ya n'ọzọ ọjụ na ọma mbịa ọ na-agbara anyị ọsọ ọsa anyị kwukwara ihe a na o si n'azụ ndị kwesịrị ịga n'eziokwu gbaa ọgụ a kwuo sị na ihe a na okenye anaghị anọ n'ụlọ iwu anwụọ n'ọgbụ bụzi ndị ọ gara atọbata maka na Solomon ọ tụghị m n'anya n'ebubo ikwuru sị na ọ ya matụrụ gị kpọrọ maka na ọ pụtara ebe a nụnwa na igwe nzirịta ozi na Voice of the People ma kwuosie na ọ saghị gbakwuo dịkatịka ọzọ na ya ga-akpọrọ ya kpochie ya ga-anwụrụ ya tụba n'ụlọ mkpọrọ onye kwuo ya nwụrụ ya tụba ebe ahụ ikwutere ya nwụrụ ka o kwuru na ọ na-anwụrụ ya nwụrụ ya tụba ebe a mana anyị na oge abụghị nwanne biko nyere anyị aka na-egbu ya na nkem dịka ị nọrọ ihe ruru afọ abụọ n'ụlọ mkpọrọ nke mbụ kedu ka ọnọdụ ndị nọ n'ụlọ mkpọrọ dị n'otu nkeji tupu m ajọ gị m chọrọ ịjụ gị ya mere n'ụlọ mkpọrọ siri ike and ndị mmadụ na-anwụ n'ụlọ mkpọrọ everyday ụlọ mkpọrọ Naịjirịa ndị mmadụ na-anwụ everyday o nwere in a day 2 days ndị mmadụ ya adị anwụ because na agụụ na-agụsị ndị mmadụ n'ụlọ mkpọrọ adịghị enyewe treatment adịghị enyewe ezigbo nri the only thing na the in charge nọ there Ogueri nọ there bụ onye Igbo na try his best na-use his personal money were eje azụ ọgwụ ọ na-enye ndị na nke o mekwukwu n'iru m several times the last before m pụta o rezi 500,000 si ka eje bute ọgwụ ọ na-akaba arụfụ na nri a na-ebute na o bido na-echekmeti nri a na-esiri ndị prisoners and ilu n'ụlọ mkpọrọ enwetara categories of people and the categories of prisons a lot of personalities n'ime prison so if you only you take care of yourself and ilu n'ụlọ mkpọrọ feel a form enwetara categories of taking care of yourself I take care of myself in prison a lot of personalities abanye m n'ime prison so if you only you onye bazie prison pụta ọmakwunye aṅụrọ m pure water aṅụgide m bottle water na-eri ezigbo nri igwe ọnapụrụ dike mma nke mbụ na Jawo Estate ọ dụrọ ịbụ onye ọsịrị na enwere igwe ọzọ na Jawo Estate onye ahụ imitation dịka enyochara were chọpụta n'aka gị dị ọcha n'ebubo niile ha jiri kpọpụ gị ụlọ ikpe bụkwa nke mere ijiri gaa mkpọrọ n'ikpeazụ achọpụtala n'aka gị dị ọcha ka ihe siri kwuru ugbu a enwere atụmatụ ọbụla ị na-atụ ịkpọpụ gọọmenti steeti Lagos ụlọ ikpe ka ha tie gị aka n'obi maka ijichi gị n'ụlọ mkpọrọ igbugo oge n'ụzọ na-ezighị ezi n'ikpeazụ aka gị dị ọcha a sị na ebune n'azụ ọbịa and onye ọbụla na-anụ ọgụ na-aba n'ime ụlọ ebe a na were anụ ọgụ ị nọrọ outside were anụ so nọ n'ime ụlọ ọgụ inwe ekere eme mistake ị na-agba bullet ya na-ama ebe ọ na-aba so apụtago m mmụọ ebune ya n'azụ wee bịa ọgụ because na aka m dị ọcha and enwere m certificate ọ bụrụ ile anya o wute m ka m lachigatakwaza n'atụmatụ okwu o wute m n'ikwuru sị na ụmụ gị abụọ na kemgbe isi pụta na nke mbụ bụ na ị gago na ya bụ ụlọ akwụkwọ LASU gaa kwuo ka a mara ebe ha bibu ajụgo m the owner of the school ọgwa m na ụmụ m na mara about them again kedu mgbe o ji budo na amaghị maka na ọ bụrụ na esi na ha apụtago ha graduate go n'ụlọ akwụkwọ ha ga-agụ yes ọ ga na-agụ agụ iji ga-akara ekwentị ha kpọọ ha mara a na-akpọ ekwentị be na-aga mana onwere onye na-epiki enu nwunye gị kwanụ nwunye m anọrọ ya their mother is late their mother is late ọ bụ naanị so ụmụ nwaanyị abụọ ka ị mụrụ no ụmụ ole ka iji I have almost enwere m 4 boys ụmụ nwaanyị ole ka ị lụrụ asị onye eze anụgo m ụmụ nwaanyị ịtọ gị na ha bichi ugbu a mụ na wee bichara ịbụ anwụgo ofuke nọ gị na ofu bi mana mụ na ya nọrọ na gịnị ya nọrọ ugbu a mana ndị ụmụ gị ndị nwoke onwego ka gị na ha si wee nwee mụ na wa na-akpa kedu ka ekwukwara na ha na ụmụnne ha ndị nwaanyị na-akpa tupu otegowa na akpa last ma nke pastọ diọkpala m wee pastọ o nwere nnukwu ụlọ ụka n'ala Igbo
ịghọtago nke nna na Enugu ụmụ nọsị onye ụmụ etosigo onye ọbụla nọsọ his own anụsịgokwu nwaanyị so mụ na wa na-akpa wasị na otugowa na ọdịbeze and the adaeze kpa last na ọ na-akpọ nọmba na ọdịba dị epik na nọmba dị aga ha abụọ na-agụcha akwụkwọ na lasu yes e nwere otu ihe m chọrọ eji gị akụkọ anyị nwetara na-ekwu na tupu anwụchie gị ịbanye ụlọ mkpọrọ kedu ihe ị na-arụ nke a bụ ajụjụ nke mbụ n'ihi na ụfọdụ ndị na-ekwu na enweghị ihe ị na-arụ na ọ bụ naanị eze ajawo esteti ebo ọ bụ ebe a naanị ka isi enweta ihe ị na-eri na enweghị aka ọrụ nke ọ bụ eziokwu okay good before m banye ụlọ mkpọrọ ana m eme clearing and forwarding na papa na Nnewi building ana m eme real estate ana m ele ụlọ ana m ele ana and esi m obodo oyibo nata eji m obodo oyibo ana m eme business ana m eme international business uche na ọrụ business na mmadụ na-eme ka a na-akpọcha afa so mana onye si na ma enwere ife nna alụ mana ana m eri na-azụ ụmụnne na school atụcha m ụmụnne na university bila Ajawo Estate go nọ na Ajawo Estate as years back as before Ibis Royal Hotel oge m nwere nsogbu na mgbago nle ụlọ m were follow case m enwere m nsogbu na nzulori na mgbago enwere m nsogbu na mgburu mmadụ enwere m nsogbu based the nature of my business na mgbago do you understand me nsikwa Europe batakwa nwekwa nsogbu na Cape Verde Island nọchakwa ebe a mpụta nwekwa nsogbu na Senegal and all these things under my business I get me ebe m bi na Ajawo State today ọ be mmadụ mana ejiri m onye ahụ ụgwọ ụlọ for one day and also enwebere mgbe m nwere nsogbu ma ọ yọọ mmadụ nri ma ọ yọọ mmadụ ego ma sị na onwere iwe na-alụ na okwu ndị a bụ okwu nwanna di nke kwu na m nwekwuru nsogbu some of my cabinet members ndị my cabinet members ma ndị helpụrụ secure their properties and their business in Ajawo State sokwu na-agba m mgba Igbo natara dike mma but all these things for nothing anọkọta nju onwe m onwere iwe nwere mmadụ onwere onye Lagos State ana m agwa unu na n'oge dịka oge awa onye ọbụla uwe onye iwe nọ na Lagos State ihe ekwu n'ogo ebe m nwere case ma ebe jide m na case mana m emegidegwu ya one day napụta bịa kwuo Igwe ọ natara dike mma ka anyị legone anya na ịma na asị na ikwuru na nke mbụ ebilela azụ ọbịa ọgụ ndị Igbo na-atụkwa ilu sị na aṅụ gbaa nwata ọfụ okporokporo ijiji ya na ọsọ maka ya bụ atụmatụ okwu gị bụkwa nke ikwuru atụrụ gị tinye na mkpọrọ ị ga-adị ka aṅụ gbara nwata kịta ịfụ okporokporo ijiji ị ga na-agba ọsọ nke a na-etinye gị ụjọ n'ime ịpụta kwuchitekwara ndị Igbo maọbụ kwụrụkwa ka ịkwụ na-amakwa onye ọbụla na-emegide maọbụ na-ebute ikpo oke n'ala Igbo na steeti Lagos ya aka ka ị ga-asị ebe ọ bụ na nke emego ekwuru m kwuchitere ndị Igbo ha sị chụchụwa m ka a chụgbuo na nke ikpeazụ a onye ọbụla to your tent o Israel onye ọbụla laa na bịa gị ogbu mma ya si na mma laa iwe nwere ikwu na ndị be anyị ebe nsi n'isi agụ si amụọ nwoke ya wụrụ nwoke amụọ nwaanyị ya wụrụ nwaanyị bụsa amụ nwoke ka ọ na-arịsisi imi bụsa amụ nwaanyị ka ọ na-arịsisi mmiri mmụọ Igbo nata dike mma Chineke ekego m blood Igbo man na run in my system and enwere emeke ka m rapụ ị na-agbalụ ndị Igbo ọgụ maka nnachi ya azụ fast na onye Igbo na-eme iwe dị mma ebe nnọọ ebe nwa si ya n'ụwa mmejelu ndị Igbo ozi until the last day of my life I will continue fighting for Igbos and speaking on behalf of Igbos. First Nigeria is concerned anywhere, anytime, any day. Onye kpere ikpe m n'ụlọ ikpe m barrister Otudo onye n'obi onye kpe nyanwa stand in my case maka na anyị chekwa na agwụgolu m eze na Lagos before ọzọ president Ọhaneze win and they so me president Ọhaneze 2 times ọ bịa na my court okwuru okwu because na ọwụrụ my main lawyer. The second day ọ bịa ọ kpọta one barrister Nkechi mgbe ọ sị na m achọrọ this woman na this woman na-agba m ụkwụ this woman that against me this woman is fighting my throne with one eze na-akpọ onwe eze of Isolo one elderly man Obi Ajawo State mụ na azọla eze nsị na ọ bụrụ eze na Ajawa, he will never be
olibero ji na jawo gbobero fara na jawo mana aba m na cell that week mba na prison ka ọ gbara ka o lili ji na azawo I forgot his name obi ajawo ebe a so that Nkechi ahụ onye Enugu State that nke Ezeudo officer ahụ onye Enugu State. So I reported the barrister Nkechi inside the court before the judge, Mrs. Adesanya. The woman walked her out. The judge now walked barrister Nkechi out. Say, I leave this court and leave these premises. Ongalo Batalia, barrister Ongalo. And I warned Ongalo, I did doweji. Are you getting me? So, but these are against me, which I'm not interested. Igbo natara dike mma ịmana ya eji ajụ ihe a bụ asị na achọwa mma ekwu achọwa na isi ụtụtụ agba ama ihe riri n'anyasị maka na mgbe ị pụtara ozi fegharị na efere WhatsApp ọbụna gị nke ezitere m maka na ozugbo ị na-apụta ozi mmadụ zitere m n'okpuru ya na njedebe ozi ahụ onye afa ya dị n'ebe ahụ bụ barrister Fabian Onwugalu. Barrister Fabian Onwugalu, you have never spoke once. Once you have never spoken in the court because of my lawyer Ujira documents. The first story my lawyer Emenya join because he has nothing to say. The second day Obialo case man join or now he has no any day but someone make a single statement in the court. And that day can report to Barrister Nkechi Okpobia, George walk on Nkechi out. Oke nwe ya nchọrọ ịjụ gị maka na nwekwara ozi ọzọ na-efegharị n'ikuku mgbe anyị nọ na ụlọ nga ọ kachasị ka ị pụtara ịma na ọ ka ji esi na ọ ka mma na ị bịara anyị mana ekwesịrị ịdị na-ezu ike. O nwere ndị kwuru sị na mpụta gị na-atụkọrọ ego na onwe ndị tụkọchara ego eji wee na-eje ije ịpụta gị na-atụkọrọ ego na o nwere ego atụkọrọ bụkwa nke na-enye ndị ọkaiwu gị ndị lọya gị na ego ndị a niile atụkọchara nke eji wee na-eme na-asụnye dị ego wee mechaa wee gbapụta gị na ịnọ n'ime na ọha nwa na-awata na-atụkọkwa ego ma ego nri gị ma ihe niile ihe ndị bụ eziokwu. Biko ụmụnne m ndị Igbo ibe niile nọ n'ụlọ mkpọrọ onwere onye tụọrọ m ego nwere onye lọya 1 naira. Ndị Igbo at large in Lagos egotere m lọya, ndị ọhaneze egotere m lọya, onwere ndị goro onwere ndị tụọrọ m ego. Quote me. Mgbe m nọ n'ụlọ mkpọrọ na so many rumors anọ m n'ụlọ mkpọrọ zipụ ozi balụ ndị eze mba nwana eze sị m na nwanchara ihe na-atụ ụjọ na asị na-atụgo m nga nọ terorizm na onwere onye ya abịa nwụnụ mgbe gbasara na-atụbere m nga. So oge m kwuchara okwu ahụ ọkpọ ndị eze mmadụ ise a bịa visit m eze Munshi, eze Janganza na Munshi m na communicate o wee kpọọ ndị eze gwawa na iwe a na-agwa asị na ka atụrụ bụ nga ndị mgbawasị onye chọrọ ịbịafụ m ya bịafụ m na m egburu mmadụ na na-abịa visit m nọ ofu onye na Ajawo State, one of my cabinet chief full time my cabinet na-akọnye ndị mmadụ ụjọ na-agwa na onye bịa visit eme jide onye kpọọ m na phone ejide na na-trace phone try to scare people away just to make sure that na ntala afụ the same person jekwe na alụ title na azụ m eje nchile echichi feeling that na my kingdom ya ada na my palace ya ada but him go na church because na mmadụ kwuchie na Chineke aka ekwuru. So what I'm even na-achọ ịgwa nwanne m nwoke na o nwere ndị tụọrọ m ụtụ on days a wetelu m tụtalụ m ego niwe wetelu m asị the body of my ndeze. Apart from that o nwere tụọrọ m ego mana lawyer ịkpọ ihe niile kedu ọ bụ ego akpa gị ka ị jiri lawyer mkpọrọ ego akpa my personal money barrister Etudo ọnọ ndụ ọ ya bịa ebe a all my personal money o nwere onye nyere ya 1 naira si anọ maka igwe Fred Nwajiagụ o nwere onye nyere ego o nwere tụtala ego o nwere ebe si nye ego up to today ego mkwụrụ ego ọka ji ikpe m and aka m kwụchara ya dị ụgwọ. Achọrọ m ịjụ otu ajụjụ ọ ka bụrụ oge ndị Igbo na Voice of the People 90.3 FM tupu ijọ ị nwere ike ịkpọtụrụ anyị ugbo na 0 anyị na oge abụghị nwanne ị nwere ike ịkpọtụrụ anyị na 0700903 ịkpọ anyị biko otu nkeji gbuo ya na nkem n'ihi na anyị n'oge abụghị nwanne. Tupu anyị buru ekwentị ka njụ otu ajụjụ asụsa ya na nkenke eze abịa na steeti Lagos eze ndị Igbo igwe ndị Igbo ọha ndị Igbo enwere uru unu na-erite na ya bụ ihe gọọmenti steeti a na-akwụ ụnụ ụgwọ kedu uru unu na-erite na ya bụ ihe o ji abụ mgbe ọbụla a na-anụ na eze a na-ese okwu na Lagos? Lagos steeti gọọmenti ara akwụ anyị ụgwọ. Kedu uru unu na-erite? Ndị Igbo ara akwụ anyị ụgwọ o nwere uru a na-erite na anyị na-eme ka anyị dụsọ na our culture anwụrụ
na Lagos and enwere ndị ara akpọ ụmụ anụ ụlọ every year. So anyị na-eme ka ụmụaka na-eto eto mmalụ culture ndị Igbo mmalụ na omenala ndị Igbo na-adụ. O nwere personal anyị ji ego anya sponsor onwe anyị anyị na-eme. O nwere na ọ na gọọmenti kwụwa gị ụgwọ Lagos State gọọmenti that means na ịdụ na Gazette of Lagos State that means na iwu ọba na iwu their member of Lagosian. So o nwere iwe anyị ji gọvanọ they are not ọ akwụ anyị ụgwọ. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara nyocha isi eme ya deere ebumnuche gị etu si ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere ya esonye ekelekwa m gị wena asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu bụ na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibo Gomeje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the